abụ m nwa agbọghọbịa nọ yunivesiti na second year m wee nweta ezigbote enyi nwoke m fụrụ n'anya too much. Ya na this guy wee kwụba ka ha na-akwụ ịmagolu n'ife niile ya chọrọ n'enyi nwoke ya fụrụ ya na-arụ this guy. In fact na ya na-ene anya na fana abụọ ga-anụ onwe fa because na ya wepụtara ife niile ya ji bụrụ nwaanyị wee na ịmagolu na-emelie ife ọbụla ọ chọrọ ịmagolu bụrụ nne perfect wife ya na-eme nnọọ that na ya na ya na-abụ kwụsịa na fana abụọ ga-anụ di na nwunye wele obie niile tinye na the relationship. Ọsị m nne na nwanne nwaanyị na-abịaba evisit ya na school once in a while. So nwanne nwaanyị wee bịa ya wee decide ya ka mee gịnị ka introduce onye to the guy ya na ya na-abụ na-akwụ. Olo that day ya wee mesefa introduce nia mọrọ ma mgbe a gara igote nri ọkwa ịghọtago nia mọrọ mgbe fa ji wee exchange nọmba n'ọbụgodo nia ma nwe anything nia ma nche no for anything n'uche ga-abụ ịmagonu na-enyi nwoke na o nwere ife ome ma nwanne nwaanyị jide nọmbịa nke esi fakpọ ọnya fe nwetara ya ọkwa ịghọtago no the greatest mistake ka a mere ife anwa. Ọ sị m na nwanne nwaanyị na-enyi nwoke wee bido wee na-akwụ o denu ya na enyi nwoke na-akwụkwa o. This guy na nwanne nwoke wee zosie ife adat na o nwere onye ga-amado ife melụnụ. Ọ sị m to the point that na o nwere one day after 6 months nwanne nwaanyị bịasịrị one of her friends si anyị afụkwa na nwanne nwaanyị na enyi nwoke na nwere ike imagine because nwanne nwaanyị anọrọ school ọ nọ school ọzọ kwa ịghọtago then nwere ka nwanne nwaanyị ga-esi bịa n'afọ na nyanwa. Ọ sị m ife a na-aga o until mgbafaluzi final year ịghọta kịta. Ọ sị m na ọ fọrọ ihe dịka 2 weeks ka fa finish ya wee jekwulu this guy wee si ya ka ekwenu ha fa after school ka ha fa mana before then o bidogo mebe 1 or 2 ya ji suspect ọkwa ịghọtago ya ka a jụzili this guy si ya ya do sorry ya ga-agwa ya eziokwu no need of isili asị na ya na nwanne nwaanyị na-akwụ na ya chọrọ ịbata na family fa mana ọ bụrụ nyanwa nọọ nwanne nwaanyị ka ya chọọ. Ọ sị m nne ya che na ọ na-egwu egwu ịmagolu nwanne nwaanyị makalịlịa ikwu eziokwu. Asị this guy si gịnị okwuo ihe o kwuru. Ọ sị m maka na ife a ji wee malụ bụ na ya na-ele anya na fon ya wee fụzie nwanne nwaanyị ka o ji wee mee screen. Oh God. Ọ sị m nne ya wee kpọọ nwanne nwaanyị wee sị na ya chọrọ ife ya. Nwanne nwaanyị wee bịa ya wee sị ma eziokwu na ya na the guy na-akwụ. Ọ sị na the guy si na ọnyanwa ka ọ lọvụrụ na ọ lọvụrụ nyanwa na ọnyanwa ka ọ chọrọ ịnụ. Atinye abele akwa for the whole day ruo echie niile n'aba village ijefu mamia na papia ya wee nalụ obulu ụzọ kọlụ mamia kọsalụ mamia. Ịghọtago mamia wee kpọọ nke nwaanyị sị anya bataba o wee nọta. Mamia wee jụbịa sị ya kedu ife na-emenụ eziokwu na ị na-alụ nwanne gị nwaanyị enyi nwoke. Ọ sị na ọ bụrụ na ya na the boy si na ọ lọvụlụ ya the boy jikwa wee sị na ya lọvụlụ ya na ọnyanwa ka ọ chọrọ ịnụ. Mamia wee sị ya ya anwakwa na anwa in fact na ya na-akọmand ya from today na ọ ga-akwụsị ịfụ the boy. Unu ama ihe this girl ukwu na ya abụgola adult na nyanwa bụ mamia ekwesịrị ichuzuli onye ya na ya na-abọ ga-akwụ na-elugo gị choose and na that boy ka ya choose na o nwere mgbe ya ji wee chụba the boy na the boy like ya wee bịaba. Nwanne nwaanyị na-ebe. Ọ sị m ka a na-anyọzi onyinyo papia wee si n'ime ụlọ wee pụta wee sị gịnị wee kọbalụ papia kọsịala ya. Papia wee sị ya na ya na-agwa ya na ọ ga-akwụsị ya today na o mere alụ. Papia na-aba unu amakwa na those girls still insist na that guy ka ya na-abọ ga-akwụ. Ọ sị m nne ya wee kwụla ọtọ wee sị ọkwa ifu na ọ bụ na ọnụba that guy na o nwere ife ga-ejikọkwa fana aba again dịka nwanne na nwanne ọkwa ịghọtago in fact na ya akọtugo ihe ọbụla gbasara alụfa. Papia wee sị ya na ọ bụrụ na odulu that guy wee bata bie n'ife a ga-eme ya ama ndese mma na o nwere ife megide ka ya na that guy ego isie na ọ bụrụ na ọjụ ọ gabaziala onwe ya ọkwa ịghọtago na ọ ma mbụzi nwa ya ebe o chuzulu that boy over the whole family. Ọ sị m nne this girl ma kwechili bulu akpịa na school si na ya na the guy ya na-akwụ na nwanne nwaanyị amalụ mma
to the point na o nwee one guy n'obodo oyibo ọkwa ịghọtagosi na ọ ga-anụ ya anọgidezie na anụrọzi onu the guy so wee muvuzie on bụziala enyi nwoke ka ọ ga-eji wee move on ọ sị m nne na ya bi ụzọ wee finish school ọkwa ịghọtago so enyi nwoke afọ wee bata ịbịa fịa na ọ nọrọ n'ụlọ bikos na the guy si na nọmbịa nwere nsogbu afọ onye nwere nsogbu ya wee luzuo kọntaktị fa o wee batazie wee jụba ese nwanne ya nwaanyị si m nne infact ka ọ jụrụ ya sị ma nwanne ya nwaanyị o nwere enyi nwoke ya wee bido wee kọbalị ya sị na ọ na-alị enyi nwoke magolu kọbalị ya everything kọsịalị ya si this guy gbaka si so na ọ na-anụzikwa ọgụ nwoke like na ọ na-anụ ọgụ ịzọsa nwanne ya nwaanyị nwoke na ọ bụrụ mmadụ na ya chọrọ ịnụ ya ọsị m nne na this guy nọ kịta na-asị ya na ọ bụ na ọ chọọ ka anụba nyanwa ebe ọ na-alị enyi ya nwoke na ya mụrụ ka ife nke dị adụ na ya agwago mami ya na-etisi na o nwekwa ka ọ dụ mebi nọọsụ wichi ka ọ bụ mana agwabe papa ha maka na papa ha bụ a traditional man like papa fa de eteki nonsense at all na ya agwabe papa fa na ya mara ma papa fa ọ ga-ekwe o mana ya chọrọ ịma abụlụ gị ị ga-ekwe n'ube enyi ya nwoke infact unu jụọ anya infact si jụzie anya bikos na the first thing ga-apụta unu n'ọnụ bụ ọlọvụrụ ya ka ọ nọ ka o mee nwanne ya nwaanyị ife o melie mana n'ime obie na ya lọvụ the guy na ọbụgodo na ya lọvụrụ ya na ya chọrọ ije obodo oyibo ọbụgodo na ya chọrọ ije obodo oyibo na ya chọrọ ịbọ nwanne ya nwaanyị ife o melie ka ọ fụ ka o si atọ ya wee sị ka amala ife ndị mmadụ lo na ọ gwara ya na ya zara ya ife ọbụla ịmago onu jos ghara ya jewelu ọ bụlụ gị ị ga-ekwe switch n'ụbazie enyi nwoke nwanne gị nwaanyị ebe ọ na-alụ gị enyi gị nwoke Chineke nna mekwala m ebele alụ ka eji agba azị ọkwa ifo that girl bụ nwanne gị nwaanyị nkịta lachala ya anya eziokwu m kedu ka o si gba nkịta ofu nwa okolobịa na-esulu gị na-esulukwe nyanwa o wee dị ya ka ọ bụrụ na the guy n'ụbịa na ọ ga na-esulu sọsọ nyanwa mba ọ ga-achọ onye ọzọ ọ ga-esulu infact ike gwụkwalụ amarọ m etu esi wee zuo unu but mụ na enyi nwanne m nwaanyị chukwu ekwekwa na chụfịakwa o jigola aka gbuo onwe ya mma n'ụkwụ maka na ya na nwoke afọ bụ and o nwere nwoke ọbụla ga-afọ na nwaanyị anya chọrọ ịnụ na nwoke ọzọ bi ka ọ nụbakwa ya mana unu eji n'ife nkwụ wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ